ọ bụrụ nwata n'anya elubeghị m ịgbagote n'ebe a ka a sị na nna ọnwa na-atọ nya anya dịka nna m jikwuo na ndị otu mmechi nyakwa anya ọ bụghịzi mgbe ahụ ka nna ebe a tabụfu n'aka na agba na enweghị ha maalụ na-eche anyị bịa na onye ile anyị wetara anyị wee na-asị n'udo na osi na nke a na-eme ama nwa isi n'ụbọchị taa n'ugbote emezuo ya ka ọrụ nwa isi ozugbo ana m asị n'ebe anyị enwekwa ọgbakọ ebe ụmụnne m na-eji zụkọta ọnọdụ na bụ onye isi anyị ihe anyị na-ekwu okwu ebe udo ekwu a nụrụ ya ka mma onye ibe emejọla ọgwụ ya udo a na-achịkwa a sị m ajọ mma agbakọ n'anya n'ime si ihe ọma ka anyị na-achọ wee sị na ọbụla etu akọ ga-esi wee dị ana m asị dododo ọfọ iburu ihe iji egbu ajọ mmadụ ajọ nwoke ajọ nwaanyị itigbuo ya ifwe ajọ mmụọ ndị ji ikwu adododo masị ụnụ ngwa nụ mmadụ ife nji egbu ajọ mmadụ dị n'ime ha na ajọ mmụọ nji apịa ha nkụ na lukpu nke itoolu ngwa n'ọkụ pịasuo ya n'ebe ahụ anyị kwu na anyị ga-atọ ọja tatapa ndị ebe ego ọjụ sịpụta mmajụ kwuru mmajụ ebe ego mma sịpụta mmajụ kwuru mmajụ iji ọkpa ha jere eje ngozi okwu ọnụ ha kpụ ka ha batara abata emem ha bụrụ m ha emem n'eziokwu mana esi na ọbụla etu ana m asị biko nụ nwere na-akwụ ụjụ wee kwugosie na onye ahụ na ọbụla ajọ ife oke itesara ọ na-achọ ife ọya asị unu ka anyị kwuru ka ọ ga-esi wee dịrị anyị biko dị unu papa nọ na onye ọjị chere ịgba ọ gbawala ya ọjị nke ya taa ọgwụ bụ nwa anyị chọrọ ụmụ aka ji ọfọ ị ga-esi n'aka gị chọrọta gị ikpe ka ama mfụrụ ọtọ gwa na ọjị biko ha jụrụ ka onye chere ịgba ya ma bụ nwe na-eto anyị n'ebe a